niile bụ ndị nwụrụ gbogbo na n'ụlọ niile ebinicha n'ọtọ maka mmadụ iri ozi ego oke dịrigo ọkpata otuelu ọla ibu n'ibe tupu dịrụ gị n'akwụkwọ dekwe ntụkọ ya nwere na onye ikwere ka a ga ugwua o nwekwere tupu iri ka ozi ya nwere na onye ịchọrọ ka obelu ga-akwa o nwekwere tupu iri ka ozi jebekwe n'ụlọ jee setụrụ ụmụ onwere n'ọkwe ya ka tupu iri gị ka ije ruo oke mmanwụ ya n'ibe niile ibere na anụ ụkọ ya na-egwu niile ịgbara na anụ ụkọ oke mmanwụ ịbata narị mmanwụ tata sayiri n'ịnọ gee ntị onye ọbụla na-ejezi Nnewi agba gaasị ya bịa n'ụkọ orute n'ụkọ gbarụba gaasị ọkpata otuelu ọla ka nke ọrụ gị akụkọ ibe ijiri karịsịa ọkpata otuelu ọla ịmaka ibe ijiri karịsịa mmadụ n'obi ibe ijiri karịsịa otu isi n'ime ya ịma ibe ijiri karịsịa onye ndị mmụọ ji na 24 ya dasị na Chukwu lechara anya eke ya n'ụwa ekwa nkọ na iri na ịnọ n'azọ bịa ịbụrụ ka m na-ekwu ya nkọ na na-agwa n'anụ ibu na n'eziokwu dị n'ibi ogbo dakọrọ nwa mkpochi ise nkrọbọ ya Igbo n'obe ka ọ na-emenue onye Chineke dụrụ ozi ọgbata ozu ọra omenka afọ n'anya ọgbata ozu ele omenka afọ n'anya Chukwu dịrị gị ozi ọgbata ozu ele ọla Chukwu dịrị gị ozi izu niile agbagburu na mbụ na ọ narụ na nkete Chukwu dịrị gị ozi ọgbata ozu ele ọla gekwe ntị mmanwụ na-eji onwe ya gekwe ntị na-enye ịbatala n'ụkpọ ibere nke afọ n'anya rie mmanwụ agbabakwuo ọjọma na awara ezele chaba n'ọchị gị nyere gị di onye Chineke nyere di ọgbaba egwu onye Chineke nyere di ọgbaba egwu onye Chineke nyere di ọgbaba egwu achara ugo nwaanyị ọma ọ na-abụ di gị bụ onye o ji enyere aka ọsị gị ji enye m ego o nwere ike tigide weta 50 iru ebe ahụ ịdọta 100 iwelebe na-abịa ịkpakọ ya n'aka si ya ribe ego ọjọma na awara eze n'Chukwu nyere gị di goriba n'Chukwu nyere gị di lejewe n'Chukwu nyere gị di webe aṅụrị n'Chukwu nyere gị di gbaba mgba n'Chukwu nyere gị di o nwere onye o ji abụ di ya si eje weta ego na moto ka onye ode ji njem ya weta 50 ọrụ ebe ahụ weta 5 ọrụ ọsịa na ọ bụ ibe hụzirini mana gee ntị ọ dị gị je weta ego ka onye nwe ogbenye weta 10 ka nye ya iruwe iburu 100 wee kpaa ọgbata ozu ọla oribe ego ya oke mmanwụ ribe uri akụbagwanue uri akụbagwane oke mmụọ ji ebighị igbo tebiti na ezinụlọ dị mma dị mma ọjọma na awara eze elechabo chikere oke mmanwụ ọgbata ozu ọla ibe na-ekwu omenka afọ n'anya oke bi na-adọtalụ nya ewere oke bi na anamụ n'aka ebini na-agụ obi ọgụ kwesị okwu ebini na-agụ obi ọgụ okwe mmanwụ mkpụrụ ya n'egwu ebini na-agụ obi ọgụ okwe dị mmadụ inwe dị na bụ ewu oke mmanwụ bebe ego ribenụ m ego imena ka afọ n'anya n'ọmalụkwa ọmalụ Disemba rue ndị ọbụrụ mata adọkụrụ m n'abalị onwe m mana eziokwu maka na ọ ya emelele njinji oke mmanwụ ekenere chiji adịghị egodi m ka njegocha mma ya oke mmanwụ onye Tomas yes biko anyị na-achọzi ka anyị nabata ndị nze na ọzọ na ọgbata ozu ọra